Ọgụ a na-akpọrọ ya ka ọgụ ya nwa na-akpọrọ gị wee na-eje ebe nwoke. I'm a prophet. Ntị ntị nka m nche na before bido jụba ajụjụ na nna akụ eri akụ eri ka a na-abata ebe ozugbo mfe iji agwọ. At your age, ji ada, ji ada ka ọ daa n'aka m, ka ji agba agba daa ife ife iti ga-abụ ụlọ ebe a taa. Ee, echi niile ị mara ife akpa nwa ute bụ ibe akpa ya ọnwa ute ọ na-abatakwa na ya rịcha, ọ na-abata late, na-ekwukwa eziokwu, na-abata late. Imagine, at your age, m na-egbu wili nata, m na-egbu wili ịnabata late. At your age, at your age, nabata na ya dị late. At your age, at your age, nke gwa abụọ kata ịgbafuo, agaghị afụ gị 3 days, agaghị afụ gị 2 days. Ị ga-agwa m ifukwu a mmecha gị ihe ị ga-amara ife. Right on when the a ga na ebe agbasa ọgwụ ka ya. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa. Nwere ama m na that video kịta ifo na enweghị ike ihe aghọta ihe na-eme na that video. Now, that video is all about a pastor. Pastor nyere ndị followers ya punishment. Ụmụazị ige ọfụma na that speech ahụ o mee. That children, indeed, that children dey stubborn. We should not take it away from them na ha dey stubborn. How can a baby of that age na-apụ apụ mgbe ọ bụla sọrọ gị ịbata? Ọ dịrọ mma mgbe ọ bụla sọrọ gị bata. Eziokwu na ọ dịrọ mma, yes, I ma. Mana you yourself, as a pastor, you went too far. I am not discrediting your anointing. Far it be from me na na discredit your anointing. I am not speaking bad n'ihe ị na-eme. I have seen other charitable things ị na-eme na your church. I have seen every other charitable things ị na-eme na your community, mago kiss, and I have seen the testimonies ị na-epost kwa. Man turn blind eyes na ama for ya. Mana this one, the reason why I point out this one is that na ọ nara afịa ndị mmadụ arụ ha chụọ ofe ihe were wee discredit a pastor's effort. Pastor mee ihe 200,000, mana mee one mistake, people will wipe, people will use that one our mistake anyị made to wipe away 200,000 gold imegoro eme. A pastor committee gburu onwe ya na Abuja because of ebubo ndị mmadụ bụrụ ya. Ọ bụ that he has tried to defend himself over false allegation of ịkpọ homo for years is not working, o wee gbuo onwe ya. Ị na-ajụzi onwe gị, what happens to his church members? Why can't the church members stood for their pastor? Ya na-ekwu, I'm coming from the area of love. Then when I thought I have seen it all, nenekwa this video. There is something you do, don't try it again. I hear what I'm saying. If you try it again, I will so deal with you. And hear the plan. There is a man in this church who went to his house. Eh? Eh? There is a man in this church. Oh, what can I do? If you try it next time, I will deal with you. I know what I'm saying. God loves you. That's why God is giving you this one. I thought if you try it next time, a man in this church went to his house. If you try it again, God loves you. I hear what I'm saying. Don't try that nonsense again. Honestly, like I know you say, come and see daddy. But nweta gị na be mmadụ na chọọchị a ebe nwa ụmụ okorobịa na-achọ ọjọọ na-achọ onye a ga-ara n'iyi. Nweta gị na be anybody na spiritual realm again, I'm so with you. Praise God. Praise God. Everybody stand up, please. Unu abịazila ebe apịtọ apịtọ ụlọ nsọ, ụlọ nsọ Chineke. Ka m nweta any young girl again, the spiritual realm, si na ije ebe any boy ebe a. Ama m na unu enenechago that video. Yes, unu enenesigo ya. Pastor, there are ways esi eti okwu a. There are ways esi eti okwu a. I am talking to you as somebody who has worked in the vineyard. I'm talking to you as somebody who is a brother. I'm talking to you as somebody who is a Christian. Biko, there are some ways anyị na-aga abụrụ asịrị nkịtị taa ya okwu ọnụ. Enwere ihe Chukwu ya wee gosi gị. There are ways ya esi put ya. Ama m na a lot of ya pụtasị ya nwale Ebuka Obi na-ekwu nke Ebuka Obi ya sị gị etizi na ike ọnụ n'ike nwaanyị, which is right. As a man, you have no business itinye ọnụ n'ike nwaanyị. It is not even African tradition. Ọ bụrụ dị iwu ndị Africa, ọ bụrụ dị n'Africa atọ. Ogo na Ebuka Obi kwuru ya, ọ dịrọ dị na iwu Africa. Kedu introduce that pattern in Africa, in Africa as a whole self, especially Nigeria? It is not part of our tradition as ndị Igbo. Itinye ọnụ n'ike nwaanyị, ime amụ nwoke, ime homo, ịkpọ nwoke nwoke, ịkpọ nwaanyị na nwaanyị, it is not our tradition. Ọ bụrụ dị our tradition as a person. So nke a bụgoro isi wepụgoro church pastor ikwu ya aside. It is not even part of us. Every other thing unu na-amụta out of excitement, unu na-amụta nke a, na-amụta nke ọzọ, and where all those things are coming from, ọ ihe amụtala amụta. Ije gụọ the Book of Enoch na-agbadata, all those things we are taught by a fallen angels, bịa kụzichala ụmụazị, ụmụ ndị mmadụ, ka esi alụ those things, ka esi alụ weapon, ka esi alụ nke a, ka esi alụ nke ọzọ. All these things bụ ihe ndị mmadụ mụta on their own. Mana that is not why I'm here. Biko, pastor, enwere ihe m chọrọ ka m gụpụtara gị Bible okwu. I'm trying to use the word of God to address you. I'm not addressing you as from the place of hate. I'm addressing you from the place of love, humility, and compassion. That is according to what the Bible says. Anyị niile bụ mmadụ. You may say something out of annoyance. You may say something out of, at that moment you may be under pressure. At that moment you may be doing some of those things in a and the emotion will take over you to do something or to say some things. But in all of that, let us come together and correct each other in love. N'ihe Bible okwu, 1 Timothy 6 verse 11, the Bible says, "But you, O men of God, flee these things and pursue righteousness, godliness, faith, love, patience, and meekness." O you men of God, he's especially telling men of God, Timothy na-ede. In all of this things, chụpụchanụ ụdị ihe anụnwa n'akụkụ unu, all those distraction na ihe dị most important unu kwesịrị ịchọ. O wee sị, pursue righteousness, pursue godliness, faith, love, patience, because ndị na-achị, you have to tolerate them. Ị nwere ike iligolo pulpit, ọ bụrụ onye mechara deliverance last week, mmụọ ọzọ ya ekpopekwa aga, efekwa na onye ahụ ejekwa mekwa that eji deliver ya. O wee sị, that is where patience and meekness comes in. Ịghọtago? Then in Philippians 2 verse 5, o wee sị, "Have this attitude in yourself which is also in Christ Jesus." Onye Bible okwu. Then o wee sịkwa in 1 Corinthians 16 from verse 13 to 14, o wee sị, "Be on your guard, stand firm in faith, be courageous, be strong, and do everything, do everything in love." I say do everything in love. Even when you want to correct those children, do it in love. Even when you want to speak maka that thing that young lady jejeme with your church member in that the same church, ah. Because a lot of people na-abịa na-asị, eh, pastor, no, the guy nye gị information na-asị no those thing. If you go ka ndị mmadụ si push narrative. Mana I'm not saying whether na-asị ma eziokwu. Ọgwụ ama ihe mmụọ nsọ reveal gị, ọgwụ ama mmụọ gị na ya na-alụkọ ọrụ reveal gị. Everybody dealings with God are different. O wee sịkwa ọzọ in Titus chapter 1 from verse 7 to 8, o wee sị, emphasizes being not arrogant or quick-tempered, but instead hospitable, a lovable, a lover of good, self-control, upright, holy and disciplined. Disciplined. Ọ ihe ọ na-ekwu maka men of God. Then ọ gbadatakwa again in Micah chapter 6 from verse 8, verse 8, o wee sị, "And what does the Lord require of you? To act justly and to love mercy and to walk humble with your God." Then ọ gbadatakwa in 2 Timothy 2 verse 24, o wee sị, "And the Lord's servant must not be quarrelsome." Must not be quarrelsome. Ha yara na-aba mba, those ya iji ịtalị na-eme ụmụazị abụ ha ji n'isi. You can do that outside your church. You can remove the part that na if you want to discipline them as a big brother, remove the fact n'ime church nature, discipline the house. Outside the church, you can punish them. Okay, punish ha, nye ha frog jump, mee ha nta, dụọ ha ọdụ, pịa ha ịtalị. Mana nke ibutezi ya n'ime ụlọ ụka in order to ka ọ bụkwa na discipline ha, Bible sị gị na you should not, must not be quarrelsome, but kind to everyone, able to teach, patiently enduring evil, patiently and enduring evil. Ọhịa Bible na-ekwu in 2 Timothy 2:24. Then in Colossians 3:17, this is where I will round up today. I say, "And whatever you do, whether in word or deed, do it all in the name of the Lord, giving thanks to God the Father through him." So biko, pastor, after a lot of miracle Chukwu nna Jem ji wee mee, everything, the testimonies on your wall, man, don't let this type of pitchy pitchy things to discredit what God is doing through you. Ọgwụ a ka Chukwu kpọrọ oku, ọkpọrọ m. Ọgwụ a ka Chukwu kpọ, ọkpọrọ m. Ụmụ nwanne Samuel, mgbe ụmụ nwanne David, mgbe God want to, God anointed David, ọ anointed ụmụ nwanne ya. Everybody differs by their own this thing, mana ọkwa nwanne David na-edefend ya n'agha. All those things, everybody are with their own calling. God called you, not me. Ọgwụ asị na ọgwụ a ka Chukwu kpọ. So Chukwu kpọọ gị, please and please, let us learn to abide by these rules. Yahweh, brother word to a brother. Ka ọ dịkwanụ.